ụmụ ibe ekene m ụnụ asị m ka anyị tụgoro lọkụ ndị netwọk a ka m mara ma enwe ha ya atịkwa ninja taa. Ọ bụ na ha atị ya ninja echenjikwa ya na nke ọzọ. Anyị na-agbagharịzi ka mkpụrụ amụ. Ha bụ chụwa anyị ebe a ya agbara jee ebe a, ha chụwa anyị ebe a ya agbara jee ebe a. So adịghị enweghị na onye isi ojii rụpụtanwu Facebook. Onye isi ojii arụnwu Facebook, onye isi ojii arụnwu onwe ihe ọ rụnwuru. Ije na Facebook kwụsị ike ha blọkụ gị. Ọ bụ na ha blọkụ gị ha aghaghịrị gị aja na gari na netwọk. Anyị adịghị mma polisi, anyị adịghị mma kọtụma. Ụmụ ibe ekene m ụnụ, ndị ọdịnala ekene ụnụ, ndị ndozi ọdịnala ekene ụmụ ibe. Anyị nwawo ndị ndozi ọdịnala. Anyị si ka udo dịrị ụmụ Igbo, si ka udo dịrị ụmụ ibe, ka udo dịrị ndị ọkpụ na ndị egede na enu na anị. Anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene ngwọ, kene ikwu na ibe. A sị na agụghe ọnụ, agụghe ụzọ, agụghe ndụ. Ụmụ ibe, okwu anyị taa o bidokwere ka ntị igo dị na nke netwọk nke ọzọ. Ahụ dị ka ndị mmadụ na-abịa ọ na-ajọ njọ. Ụmụ ibe, okwu anyị taa a ga-eme ya obere kama na a ga-achọ ịkọwa ya ole ebe ndebe anyị ga-aghọta ya ọfụma ọfụma. Enwere ihe m dere ebe a sị m na gem a na-agba amagha mma mmadụ ole na mba anyị gbara gem. Enwere Nintendo kịta anyị nweziri fonu this is smartphone na gem juru ya eju n'ime. Achọrọ m ịjụ na ajụjụ, mgbe ị na-agba the game ọkwa ọ na-eme ịgbagide ruo a level wee nwee ike ịga na next level. Ị ga-eme that level ahụ ị nọ, ị ga-amụtagodi ya before bebezie gbapee another one mee king ọgbapee nke ọzọ ịgbago. Obe okwu a gara na bụ na life you live in a race was created, or a market is a market. Let me be honest with you. N'ụwa mụ na gị nọ n'ime enwebụ ihe dịka color, enwebụ ihe dịka race. Mana ọ bụ market then created market. Ya ka eji wee kpọọ ya race. Unu na-ekwu race wee ịgba ọsọ. So ebe ọ bụ na life will the market, then created this market, then print paper money, then give it value, and they do buying and selling, call it commerce. Mana onye Africa enweghị ike ịfụ all these things. You got to go ọfụrụ ya. Culture bụ the just a market advertisement. So everything based on your economy. Everything based on economy. So ọ bụrụ about nwa bekee enweghị dị mgbe ọ laikere nwa bekee na onwe sef. Europe ị na-afụ ebe a today is an entity, is a company. Somebody own it. That's why they use money to lend money, borrow money, pay interest. All company mmadụ ka ọ bụ. Mana ndị isi ojii amara na race ihe ọ pụtara bụ commerce or market. Ndị isi ojii cannot know. So eme ha kpamkpamkpam, o jee na Vatican, o jee na America nwanne. So this is market. So you only be competitive in the market, then you are nobody. Get away from here. Once you create a race, if I go the line of the market, once you create a race, if I go the line of the market, I go accept the market. So I want to make accept the market. I did the market. Can change the internet. This internet and add the ninja. So ụmụ ibe, ọwụ na ịbata na race because ọ bụkọ ndị mba anyị na-akọ akụkọ ọ bụrụ about country, ịghọtago? Because nwa bekee created this country. Ihe na-akpọ country, nwa bekee created them. They are not countries, they are companies. The real issue is culture. Ọ bụrụ country or company. Are you competitive or not competitive? Because it's a race. Now go and make use of the words they use. Make a use of the words. Race, competition, to compete. All you pụtara.
then this your country na-ekwu maka ya, everything is based on your market. Everything is marketing. So before you go about country, you must make sure that name about marketing. You must know about marketing. Because onye of the race. Because America na-aba mba today we got that passport. Because all market, the economy of America, that is the superiority about the color of the skin. About the color of the skin. Oh. But because we reason with emotion and sentiment, we don't use common sense. So I check on white, not skin ka na-ekwu maka ya. Overall skin. All the economy ka na-ekwu, the economy. Had it been named with one single isi ojii country, ndị isi ojii nọ n'ụwa, economy na-arụ ọrụ. Ndị ojii agaghị ahụ ihe eji achụ aja, bụrụ ihe eji eme mpụ na aghụghọ. Mba, ọ maka enwe nke na-emewe ọfụma. And the tactics ka ọ bụ. Ha na-eme the tactics so that they will be on top. Simple as ABCD. So in a use, they are doing me racist, they are doing me this, they are doing me that. That is nonsense. Go and build your economy, rebuild your culture, rewrite your history. You come into market. Look at China anyote. Nwa bekee anyị fụrụ ebe a wọwụ na ịmara disi nwa bekee si ebe. Ndị a bụ ndị nwụrụ anwụ. But because of economy, or because ha they understand, they create it. Mana ndị be anyị na-achọ ka ịkọwara ha the meaning of agba I want my country, I want to be alone. That is not the case. Ọ bụrụ ya bụ the case. All competition ka a na-ekwu maka ya. Ịma market, do you know about market? Ọ bụrụ about having the place, do you know about market? Ana m agwa unu now so that you can be in anticipation. You must know market to understand race. Ọ bụrụ na ị mara about marketing, ị ga-akwa understand race. O nwere ndị isi ojii nwere country, mana they don't know about market. Country had help progress. They don't know the strategy, how to run the company. Ọ bụrụ na ị mara ka esi arụ ọrụ the company, nwanne enwekwa ihe ị ga-eme understand. All these countries have diamond nwee gold. The miners of those diamond and gold bịara abịa enweghị nke indigenous. Ị na-achọ ịgwa m na ebe a na-agụta akwụkwọ eji amine this thing n'ọdị n'ọnwa. So with that their money, ha enweghị ike send somebody to go to school ebe ọsọ kwakwa ya Canada, ọsọ ya bụrụ ebe ọbụla ọsọ ya bụrụ ka o je gụọ dị akwụkwọ mụta ka esi amine the thing ka a na-amine ya n'onwe ha. Ọ ihe na-agwa m no, the simple thing bụ na they don't understand marketing. That's all. Inwe ọnwụ na ire ọnụnwụ on shop, enweghị ike ire ọnụnwụ country because country is business, is market. Country is market. That's why na-ekwu maka culture ndị Igbo, na-ekwu about ihe na-ekwu ndị ịtọji agụ because ha marọ ndị ọrụ na ndị ọrụ anụ ha amaghọ na ọbụ ihe a na-ekwu about don't know. Ha amaghị na country culture all these things are market. Ha marọ. So we must go back to our ancestor. They don't ha amaghị ihe a na-akọ themselves. These people don't understand. Ha amaghị ihe a na-akọ. So in a feeling na nwa bekee about when Jesus begin to exist, nwa bekee begin to exist. Why you never know about the history of nwa bekee before Babylonian? Kedu ebe ha nọ? Kedu ebe ha nọ? Where is nwa bekee before the history of Jesus, before the Roman, this just who are the Romans before the Romans? Who are the Greeks before the Greeks? Ị gaghị afọ ya n'ime akwụkwọ because ọ dịrọ competitive to the market. Ọ bụrụ market ọ naghị nwanne ịkpọsa ahịa isi na ahịa ga-adịrọ mma, nobody will buy. Ịkpọsa ahịa si na ahịa ga-adịrọ mma, nobody will buy. So before you kwuo okwu were miro na onwe gị na miro, were datin ị na-apịtọgharị ị na-efesasị ọbara everywhere tinye na miro. Ọ bụrụ na ị fụrụ ya that's market will sell, that market can sell, that means ị nwere mental problem. Ọ bụrụ na ị nechere datin n'anya ọ dịghị mma ba na iruru unyu, you are dirty. Ọ bụrụ na ị pụtara n'ala Igbo na-akpọ akwụkwọ nsị ọkụ say that this market na video chat this na Facebook or na Google na people will like them and come into your land and invest, you have problem. Ọ bụrụ na ị na-eme ịwa gota ịwapụta ya n'iro, ị nweghị ebe ị na-awara dị gota, ịhapụ ya ka mosquito taa gị malaria eme gị, malaria jide gị ogbuo gị nwụọ, ị ṅụọ mmiri ruru unyu typhoid eme gị, na video chat this thing tinye na Facebook na people will come to your land and invest. Racism more than dry season.
na mmiri mmaa ya ọpịtọsi apịtọ moto bi ebe ahụ ọtọ. Ọwụ na ọhịa ka ị ga-esend it to the world ka people bịa na your land mee invest. That's something wrong with you. So ihe m ji ekwu ihe a bụ na maka mgbe ị ga-ebido blame game ka ifu na the problem bụ ngwa nwere the problem, ọ bụkwa mmadụ. You have the problem because you don't understand the market. You may understand the market, that's no na isi mkpi dị na akpa mkpi. But because of sentiment and emotion, you cannot reason because of the sentiment and emotion. That is the problem. Ị na-achịpụta akwụkwọ nsị ọkụ kpọọ n'iro, akwụkwọ nsị. Ị na-apụta n'iro were dustbin dosa n'iro, dosa n'iro. Ije ebe dustbin atụrụ ya ka mountain, ịtụrụ nke gị tụnyekwe. Ịṅụcha mmiri ịtụpụ n'iro, ịnọdụ na moto ịṅụcha ịtụpụ. Iruo the environment unyu by yourself. Awachi ụzọ rụsịa korota, aja eju na the gota, aja eju n'ụzọ, ịpụta iburu moto gị gbafee dị. Anyị nwere meeting ụmụnna, nwee the whole movement everywhere. All these young boys na-agakwa dị every day, mana uche ha agwa ha na this gota ju ọkpọchie mmiri agaghị agazi ebe a. Their mind agwara ha. Onye na-awụ aja ụpa n'ụzọ, mind ya agwara ya na ọwụsị aja ụpa ebe a mmiri zo moto bịa ebe ọ ga-atọ. Uche ya agwara ya. Mana ọnọdụ ebe ahụ ọ na-atụ aka na UN, na-atụ aka na Trump, na-atụ aka na Saudi Arabia. Saudi Arabia egbuo ya, ma Afghanistan egbuo ya. Ihe a na-agwa unu common thing because ọ bụrụ na ị mere understand ihe a na-akpọ market na ịma ihe marketing. Mana ụnụ na-asị na bekee ọ na-ekwu na bekee agago fa. Nwa bekee agago fa more than you because itetebeghị n'ụra, you don't understand. I mere understand ihe a na-akọ onye nwa bụ na because mmadụ sometimes mmadụ na-ekwu na condition ga-awụ ha afọ ka ị na-ata is your lower, is your mind, is the state of the consciousness. Is not suffering because anya gị na-afụ ndị na-emewe ọfụma, ọ dịghị ka onwe na-echiti ga-echiti. Nobody is cheating you. Is the lower self, is the mind you have, is your consciousness put you into the condition you are. Nobody else. Onwere onye tinye gị na condition you know. Is your lower mind. That's why ejigwa gị na you have to develop your mind. Because if you don't develop your mind, the onwa ga-tie yourself down. Usain Bolt na-agba ezigbo ọsọ. Usain Bolt i were 25 kg cement tie ya n'ugwu. Usain Bolt cannot run again. You observation. Human being is an observation of the Chineke itself. The Chineke is an observation. You got to go. So ebe ọ bụ na Chineke na-eme observe the creation, ọ bụ na ị gaa na science, they always use crystal glass to do laboratory. They use crystal glass to do research because to observe. Why can I observe? So man, human being is the most intelligent of every creation. So that means ọ gwara gị na ọ bụ the creator observing the creation. That's why human being is the only animal that can create. You got to go. So if you tie this your creativity energy down with nonsense, with whatever religion or whatever spirituality nonsense, whatever, don't blame anybody. You got to go. Our ancestors know this thing. They knew them. They created a society based on 3 principles. Ego oji, ego ofo, ego mmụọ. That is the principle of life. Ego oji, eziokwu bụ ndụ. Ego ofo, nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ego mmụọ, keep the law of my art, the law of nature. Iwu ụwa, iwu ala. These 3 principles, the more we develop itself to higher self. Eziokwu ị na-ekwu, justice, ekwuru na anya ukwu, iwe juru gị obi. Na iwu ụwa, iwu ndị ụka ka ị na-edebe. Iwu ndị ụka bụ iwu ụwa. You can never keep the law of nature. You can never keep justice. You can never keep truth. You can never develop. Your mind will never develop. So that is the game. Nna nna anyị ji this thing wee mee culture. Nna anyị bidoro a system based on eziokwu. Ịrapụ ya jewara at long as ke oke gị tara m ka ebe utie ka ịrapụ these 3 principles isi na ịgọ mmụọ bụ ife arụsị, ịgọ mmụọ bụ nke nwa. Ya bụ ihe ndị ụka. Ọ bụ that's why m ji ekwu
ndị a na-achụ aja na-egbu arụsị ya, that ụka ka ha mma because ha destroy our name, they destroy our culture because ụmụ nwaanyị na-eto na datin ha na-agbakwu ọsọ mụ amụ, ụmụ nwaanyị na-eto na datin ha na-agbakwu amụ, ha ọsọ ihe ha na-ekwu maka ya. Ọ bụrụ dị ihe ha na-eme, we don't care, but ha ma the consequence and the damage of that nonsense. Ha ma the consequence of and damage of the nonsense because of this from onye ụka this. Ihe na-adịrị easy with that nonsense because the nonsense chased them away at the first place. Ọjọọ sị na nna ya na-eme, nna gị na-eme. Kedu the benefit of that in the market of race? The game of race, what is the benefit? Because nobody can buy into that nonsense. Nobody can take it. Onwe onye ga recognize it as a race with that thing. Nobody. So you want respect, you honor it. If you want respect, you can irrespect. Ị chọrọ ka nwa bekee na ndị ojii, I am black and proud. Yes. But can you prove that you are black and proud? You must prove it. You don't just say I'm black and proud. Hey, Black life matter. African people are suffering. Racism everywhere. Racism. Kedu ebe iwe a na-akpọ akwụkwọ nsị ọkụ na street n'ụwa? Kedu ebe ime a na-akpọ akwụkwọ nsị ọkụ na street in this life you me and you live? Where? Kedu how many countries ka ị ga-eme ije ị na-egbu animal openly n'iro? How many countries ka ị ga-eme ije igbu ọkụkọ debe na street na ije wee chụọ aja na street n'iro? Ọkụkọ gbuo ya debe ya ebe ahụ. How many places ka ị ga-eme ije na their stream ifu ụdọmbebi egbuju ụdọmbebi na mmiri si na eji wee chụọ aja? We are how many of places about you want respect? Ị chọrọ ka respect ya gị, you want to have your own country otu a. Once you ịgbasịa game the level 1 ịgba level 2 gba level 3 gba level 4 gba level 5 as ị na-agba the game ọ na-adịrị gị ego, that is value ka akpọ ya. Ego ahụ ọ na-adịrị gị bụ the value because all these things you play the game but you don't understand the message. Ị na-agba the game but ị naghị aghọta the message. Obere nwa bekee na-agba the message. Obere nwa na-agba the game na nwa bekee ọ message but nke anyị mba our ancestors way I want to go. Onye si ga-ejene nobody asking you not to go, but ọ bụrụ ya ka ha na-ekwu. We are in market, ya nọ n'ime ahịa. Nwanne ịbịa na shop gị nyụọ nsị na shop gị nyụchisie nsị everywhere, nyụsie mamịrị na-esi isi. Customer bịa ọ ga-abata ebe ahụ. Can customer enter that shop? No. Ịgba AC na shop gị grill ịgba air fresher, customer gafee fresh ọbịagodi jụọ gị ka ihe ị nwere kpọsara akpọsa ka ị na-ere ere. Before ekwubesie ma ị nwere ya ma ị nwere ya, ị nwere isi anọdụ ebe ahụ ịgba ọsọ ya butere ya ahịa, ịgba ọsọ ya butere ya ahịa. That's all. Mgbe nke anyị bụ ịnyụchie nsị n'ụzọ nyụọ mamịrị ihe ha azacha ọpụ aza i were mkpụ ahịa gasasị everywhere. Ị na-asị kọstọma bịanụ, kọstọma abịahụ isi na ndị alụsị egbuo gị, ndị vileji aka ọgọ ọgwụ, ndị nke eme nke nna nwanne shop ga-adịrọ mma. Ịfụrụ ya na shop ga-adịrọ mma. Can't you see your shop? Ọ bụrụ na ịfụrụ that shop as ihe dị mma man, enwere something wrong with your brain. If you see the shop as something good, there is something wrong with you. So ọ bụrụ opposite of the road, ọ bụrụ moto na-aga ọfụma, you are the one missing the road. Ọ ngụkwa na-apụ na the right track na-aga na the wrong track ka moto gbuo gị ebe ahụ. Ịghọtago? So ụmụ ibe ghọtanụ, ihe ọdịnala bịara abụrụkwa ihe ahụ ndị mmadụ na-eche. Ihe ọdịnala bịara ka a hazie unu mmụọ unu ka unu bụrụ mmadụ, maka ihe ji unu ọ dị ka eriri otu ahụ Usain Bolt na-agba. I were 25 kilo cement taa ya Usain Bolt n'ukwu. Usain Bolt nke na-agba ọsọ nke Jamaica ọ gaghị agbanwe ọsọ. Inside your gene there is so much information, but this information is been destroyed because of the educational system of ndị ọrụ anụ na ndị ụka. So ọdịnala bịara ịkpachapụ ihe kochiri ụlọ anya ka ife ụzọ bara onwe gị uru. O nwere ihe anyị ga-eme nwere onwe anyị. All those ones anyị ga-eme nwere onwe anyị bụ akpọ ha akwụkwọ nsị ọkụ, environment, decent culture and festivals from January to December. The culture going which ndị ọdịnala ahazichago ụmụ ihe anyị ahazichago ha niile from January to December, from 24th December to 31st anyị nwere fiesta n'ala Igbo.
from next year ka ọ ga-ebido. Festivals n'ala Igbo, heavy festivals ọkwa festivals nke eji ama atụ nke ụmụazị ga-eme afọ ha enu mmiri ha amụta ihe n'ime ya, maka nke a na-eti mmọnwụ na-apịa mmadụ ụtarị nonsense. Ịjụ ndị a na-eti mmọnwụ na-enweghị nke nwere ihe ya akọ ọtị ga-eji maa mmọnwụ eji wee kụziere ya eji wee ka ihe a gwara gị ebe ahụ. Gịnị ka a gwara gị na mmọnwụ ahụ? Kedu ihe mụtagoro sinsi ị gara ebe ahụ? Onwe ezi na anaghị eti mmọnwụ ya na-ekwu na amaha dị minin. Ụlọ amarọ dị minin ka a na-ekwu. Kedu ihe na asịrị iji eme mmọnwụ ịmacha anya dị mmọnwụ? Kedu ihe ị mụtara dị? Kedu ihe ị mụtara na mmọnwụ ahụ? Ị mụtara anything? Then nke iji wee mee secret ị ga-ama ya ama. Asị gị bute mmanya, o bute mmanya, aṅụsịa mmanya ara akụghịrị. Ụmụnne, all this culture, ihe anyị bịa cultural revolution, cultural renaissance, cultural rebirth. Werekwa ihe nna nna anyị ha mere were dozie ya ebe ọ ga-abara mụ na gị uru, bara Okeke, bara Okafọ, bara Dik, bara Harị. Anyị kpọsara ahịa nwanne, anyị nọ na shọpụ gịrị unyu, onwere onye na-abịa ebe ahụ ịzụ ahịa. So before you say na black life matter, or before you say na black people racism, there is nothing like racism. It's economy. Oh, market is market. Nobody, you cannot speak in asụ Igbo isi na Igbo onye Igbo ka ihe Igbo na-eme n'ụwa. What have they done? Igbo onye Africa, what have they done? Igbo onye isi ojii, what have they done? Ijos bịa na complain rụ ndị na-emewe ọfụma. You are disturbing them. Get out from here. Don't disturb their peace. Accept you. Go and do something for yourself. Black life matter. You must accept me. Na by force or by force ka eme mmadụ accept. Nwanne onye ajụrụ ajụ adajụ onwe. Go to your place. Jeje dozie obodo gị. Mgbe ọbụla ndị Afrịka nọ na complain gharị, go and do your place. Unu enweghị ike, you cannot do anything for yourself. Mgbe ọbụla na-ekwugheri nonsense. Ya ewu nonsense bụ ya. A na-complain gharị oge ọbụla. Dị ka asị ya harị asị ya. Enweghị ezigbo ihe a na-akọ. Na village enweghị ndị n'ebe ahụ. Onye ọbụla je Lagos ịgba ọkara ire pure water. Ọgwụkwa ka ebile ga-eje eje ụmụahịa. Ọ na-agba ọkara o ji ụmụ ise. Ọgwụkwa ka ebile ga-eje eje ụmụahịa. Nke mmụọ nwaanyị ọ na-eche ka ọgọ ya bịa, onye nwere ego bịa nụrụ nwa ya iji ịnụzi nwaanyị iru ebe ahụ na-asị ka o dị moto o bu bịa, o bughị moto, o yi safari na asị na ife ọma ya ọsịgwa na ama na ife ọma nọrọ ya maka gịnị? O jiri ego, ọwụ big man. Ọ chọrọ onye ga-eme ọnụ ọya ọnụrụ famili. Ndị na-agagharị na village achọ ebe ozu nwụrụ, ebe a ga-eri nri, na-enwe ebe ozu nwụrụ ka ejeri egwu egwu ebe a na-eje ụlọ akwa, onye jebe ọgwụ afọ, onye jebe ọnwụ ọgwụ afọ, o ruo ebe ahụ ozu nwụọ. Ndị ọrụ nọ na village asị gị weta ọrụ anụ, weta ikpu ewu, weta ewu na-abọ nke ya okwe oke ewu na nwunye ewu adịghị eghe. Ị ga-esi kula rice na-abọ, ị ga-esi kula ụtara na-abọ, ị ga-esiri anyị ofe egwusi, siere anyị onugbo. Onye mmadụ nwụrụ be ya da ga-esi ọkwachi ozu hypertension ya arịa, ọkwachi ozu BP ya arịa. Asị omenanị ire nwa gị nwaanyị, ire ada. Ndị Igbo si nwunye nwa na-enye ada ere ọnwụ nwa agbata obi enyere gị wee mụọ nwa boro ka emere ihe. Kịta ụzi ndị Igbo na-ere nwa ha ere rara ego tii na akpa. Nwa ebegori complain na this man na-emekwa ihe ọjọọ, emesi ike. Ọsị nwekwa anwa arute ebe ọzọ eme m ihe. Ọsị nwa ya nwaanyị inwekwa anwa arutekwa ebe ọzọ eme maka gịnị? Nwoke a na-enye ya bribe. This man bịaba be oburu akpa bins, o nwere ike man ebi ga-echi ibu ọ na-agba ọrịa na nwa ya nara ego tii na akpa agbazi igbezie na-achị dadi nwoke a na-emekwana m ihe dị ahụ. Ọ sị gị nwekwa anwa akwụrụ ihe a mbịa ebe ọzọ, enugwu akpọ gị ọkụ. Ọ sị na Chukwu akpọ gị ọkụ. Ayọrị egwu ichere enwere ihe na enwere something mere ịma na ọgọ ya na-ebutere ya akpa rice na akpa binsi. Ọ bụghị ma ọgọ ma onye ga-enye m, ọ bụghị ma ọgọ onye ga-enye m. Ọgọ kọrọ onwe ka a na-esi agụdị dị egwu sef, amaghị m egwu ndị ọgọ. Ọ na-ayọrị dị egwu n'ụlọ ụka. Ọ sị na Jizọs emere ya mma, Jizọs emewo m mma, o mere m mma, o meworo m mma, o mere m mma. Jizọs emere ya mma. Ka rere nwa ya nara ego. Ọ chọọsị ịma nwa ya ọ dị ndụ ọ nwụrụ anwụ, ọ chọọsị ịma. Ọ sị ọka ọchọ ya si ọkụ ọchọ. Ịmara a na-agwa ụnụ something ụnụ anaghị ndị Igbo ọ ka mma ka iji n'oge chugbu ego ji fọchi eje. Ọwụ ndị papa hapụkwa na ụkọ disi ndị ọrụ anọ na village bikos ụmụazị a na-ana eburu ọjị a na-ata na-egbu ọụka niile. Ọ ihe ha mụtara n'aka ndị papa, ọ ihe ha mụtara aka ndị papa bikos hụ na papa kụziere ha ihe. Mmadụ ga-amụsị nwa
nwa ya abụghị injinia, nwa ya abụghị birikila, nwa ya abụghị dọkịta, nwa ya nke o ji ahụ kọtụma. Ọ sị nwa ya na Ifeanyị egoro na mpa ya moto rụrụ mpa ya ụlọ, na ihere na-emezi ya, na ụmụ ya enweghị nke na-emewe ọfụma, na ihe nke ọgụ ihe mere eme. Disi man na-ekwu ihe a onwekweghị ihe o mere nwa ya. Nwatakịrị ahụ mgbe ọ dị 6 years ka o ji ekube nwa, o kugide nwa si ebe ahụ jee bọị, si na bọị megide onwe ka o si wee megide ụwa wee nyere ya aka, ọ bido zụba ahịa. O nweziri ike nọkọta jee China ma Malaysia na-ata ahụhụ. This useless man amaghị ihe this boy na-agabiga na China ma na Malaysia. Ọnọdụ ebe ahụ na-agụkọsịrị ya ndị goiri mpa ha moto na ndị goiri mma ha moto na ndị rọrọ mpa ha ụlọ. O ruzie echi werezie anya ihere jeme ihe na-achọghị ime, ejide ha gị gbuo ma kpọchie gị na nga. Onye ọrụ anụ a ejebe na nke dibịa si na ndị nebo ya egbuorie nwa ya, na nebo ya egbuorie nwa ya. Ọwụ ndị nebo, ọ bụ nwanne ya nwoke nke aha anya ukwu aha sinsi nwa ya ji wee bata wee nachighi azụ, enwezi ihe ọ na-eme na nwanne ya nke ọzọ aha na-eme datị. Mana ọkwa nya nwa bụ onye tiri nwa ya na nsogbu, mana ọ gaghị eche ngwa ụnụ na ọ bụ ndị a bụ nsogbu unu nwere. Bikos ị ga-emezi ihere onwe gị a na-eme gị. Ọwụ mpa gị kwesịrị imere gị ihe niile bikos ọ mpa gị mụrụ gị. Enweghị mgbe ị nọkọtara sị mpa gị mụọ gị, enweghị mgbe ị nọkọtara sị nna gị mụọ gị. Ọ nna gị jere chọrọ gị jeje mụpụta gị ebe a. So if there is any solution, if there will be a solution, ọ bụ nna gị ga-echọ solution, not you. Emezie gị ihere a na-eme gị. Nwata gị ga-eje obodo oyibo, ọ naghị anwụ ihe ọ na-arụ ebe ha, kama ọ ga-anabazi be ha, ọ ga-asị ọ na-abịa ha, that is ihere oge kwukwe bata. Mpe ya ga-asị ya na obodo oyibo nke onye ọbụla na-ejecha ka ijere nke gị gbara aka bata. Ihere agaghị egbu nwatakịrị, ọ ga-anọgide ebe ahụ kama o mee ihe o kwesịghị ime eme. O mee ihe o kwesịghị ime, aka akpara ahịa maọbụsị a na-egbu mmadụ ebe ahụ nsogbu adịghị ka m jee ebe ọ bụrụ ọnwụ nka ndụ ndụ. Maka gịnị? Maka o mee na nna ya wee nna ya na nne ya mụrụ ya amụ na nna ya mụrụ ya amụ ewere emere ihe ya ụka. Ọkwa ebe anyị be gị na-eje ebe Ifeanyị jere bata nnọọ gogosie moto ebe niile bụrụ rice ka ndị vileji. Ọkwa ya ka ijechara gbara aka bata. Oke ihe na oje na nke dibịa, jebe na nke dibịa kpọọ afa ka a mara ihe na-emekọ nwa ya ọgbakwa aka. Ọ chọrọ ka o jee nnọọ na nke dibịa bunye ya ite ọgwụ, ọ ga-eme ka Ifeanyị jezie Ifeanyị nacha ya ta obodo oyibo ka ebe si nagara ya ọfụma, ka e wee butere ya ego ọ na-eri. Ịfụ ya ọ dọsụrụ mmụọ gị ka ịkpatara ya ego ọgwụ na this man onye kweghị gị skuulu, onye anything. E nwere ndị bụ injinia, bụrụ pilot, bụrụ dọkịta. This man ọzụghị gị na dọkịta, ọzụghị gị na pilot, ọzụghị gị na injinia. Enweghị ihe ọ zụrụ gị, ihe ọma o mere gị. Ọ kpọrọ gị kpoche bọị ka ije gbaa odibo ọkwa ohu, ka ọ kpọrọ gị were ohu were gị nwere isi ijezie gbachazie dị bọị, ọ gaghị duo gị irebe ahịa wetara ya ego. Ọ rere gị ohu ka ọ rere gị bụ nna m ha. Ọ rere gị n'ohu nara ego. Ọ gaghị bịaba, ọ gaghị tibe gị nnọọ, tibe gị tichaa. O jee ebe ụnụ nnọọ ọsị nna anyị nnọọ, nna anyị mpa ga na-awọchip onye na-egbu gị ilu maka o butere ya kpara isi na Disemba. Ị gaghị enwezi ọnụ ị ga-eji akọrọ mpa gị ihe dịsị gbara na-eme gị. Ị gaghị enwezi ọnụ to complain. Ị complain ọkara gị njọ, mpa gị na-esi ebe agbụrụ gị na-eje, ọ gaghị esi ebe agbụrụ gị na-eje, iruzie middleman. Ọ na-akọ ọsụ psychological problem. Agba na ndị Igbo 97% of Igbo agaghị pass psychological test. Ọ bụ ndị Igbo si wee too, so psychological problem aka ọsụ ha na nwata ka dị ha n'isi. That's why eji eme ọdịnala ya, because ama nsogbu ndebe anyị nwere, we know them. Ọkwa ebe a nke anyị toro, we know this problem exist. So ya ka a na-achụ, because ya therapy ya na-eme therapy ka a na-eme therapy. Ịghọtago? So ndebe anyị nwere psychological problem because their childhood growth all the bad. 97% of ndị Igbo nwere hardship in their teenagers. 97% hardship in their teenagers. Ọ bụrụ one thing to the other. Ị maghị onye ị ga-agbakwuru agbakwuru. Ị ga-agbakwuru nna gị ka ị ga-agbakwuru nne gị ka ị ga-agbakwuru onye na-ekuru nwa. Ị ga-agbakwuru onye na-ekuru nwa gbuo gị ilu, ị gaghị ananwụ bụ ụnụ. Ị na-abụ ụnụ egburu gị ilu gbuchi ya ga-azụ. Ọ gaghị gburu gị gburu gị. Ị na-abụ ụnụ egburu gị ilu gbuchi ya na nke ọ gaghị. Iwuruzie iwe ha anụ na iwe ha anụ ala. O ruzikwa itozie nwee ka Chukwu si wee mee ebere itopụta mmadụ. Asị agwazie gị ndị goeri mpa ha moto na ndị goeri mma ha moto.
oruzie mgbe ọ ga-anwụ ọsị nwụkwa unu ga-egburu m efi 5 unu ga-egburu m efi 20 na unu na-egburu m efi adịkwa mma iwere efi ahụ fanye ya fachie ya ọnụ mgbe ọhụụ na-ekwu ihe adị mma iwere efi ahụ fachie ya ọnụ onye enweghị ihe uru ọ bara gị n'ụwa ọ na-anwụ efi 20 ndị mmadụ ịkwachazie ozu ịda ogbenye ịkwacha ozu ịda ogbenye nwanne ọdịnala bịara bikos ọ bụrụ na ije ụlọ ọgwụ dọkịta ya agwa gị ihe bụ ọya bifo ọgwụba gị dọkịta anaghị agwọ ọya ma ọ maghị ihe na-aya so a na-agwa ndị be anyị ihe na-aya ha ọdịnala bịara idozi ihe a niile igwe bụ ike ọdịnala bịara idozi ihe anyị na-agwa unu maka ihe a bụ ihe na-eme ndị Igbo psychological problem is already ndị nọ na China today na-enwe ihe a na-eme na-ekwe ha anaba anyị bụ aja ndị nọ na Brazil today na-enwe ihe a na-eme na-ekwe ha anaba anyị bụ aja ndị nọ na Thailand ofu ihe ahụ Germany ofu ihe ahụ Britain ofu ihe ahụ Spain Europe America billions of Igbo people they cannot go home because of this thing. O ji ebe ahụ asị ya ọgwụkwa ebe ijekwere daiti ndị bụ na-emezie gị ife ile na-enwere ihe nye nsogbu problem na-enye gị nsogbu ndị bụ na-eme gị ihe ndị bụ na-eme efe ile nwere spiritual problem na-enye gị nsogbu because of how they threaten you how they ke ihe na-eme ihe nke ihe na-eme ọgwụkwa aka ọkwa ebe ahụ ka ihe na-eme ihe akazi ha ajụ gị this boy a na-agwa okwu a ọwụhụ polisi ọwụhụ kọtụma ọwụhụ dike ọwụhụ gharị ha kwesịrị ị na-enye gị more courage na-enwe ihe dị mma ya nke gbasie mbọ ike na ihe ga-adị mma mba a agụwazie gị na enwekwara ike datman nọ na-abi n'azụ ụlọ na village daman na-eme ntị na aja ọ naghị eje ụka ọ dama nwere ike ịwụ daman oruzie na nke ndị na ndị reki na ndị ọrụ anụ na-agba afa ndị magician asị ya wetazieri ya ọka ịbụọ asị ya emechaa na nke nabazie n'elu ogologo chi arụrụ na ga-agwụ akpara ego paina ogologo ego nke ịfụ ha afụ obere ego nke ị gbatara agbata ise ndịre ha a were kwuo rie even ise ndị kwere mpụ na mụ na ego mere gị ihe 50% can only do it for you 50% agara eme only 50% onye ndị all the whole people ndị Igbo na outside amaghị m about ndị ọzọ I don't know them ama m ndị Igbo 50% gị ga-eme send eri ego ha mee ihe ikwuru 50% agara eme ha ga-agba gị apiriko ma mpa gị agba gị apiriko mma gị agba gị apiriko just for you to know how this thing is cancer rigoro mmadụ isi ọgwụ ụka ihe a bụ ụka na ọrụ anụ maka onye ọbụla na-aga ọjị na-aga ọfọ na-aga mmụọ agara eme those things because ọwụ na ọbụghị ọrụ anụ ndị mmadụ karịa ịma ihe bụ ịgọ mmụọ mana ọrụ anụ disivuru ndị mmadụ ha amazighị ihe bụ ịgọ mmụọ ha chere ịgọ mmụọ bụ ife arụsị ịgọ mmụọ is not worship ịgọ mmụọ is to keep the law ịgọ mmụọ onye na-edebe iwu ụwa ọ ya bụ onye na-agọ mmụọ because ọ naghị agụgọ ịgọ bụ agụgọ you don't lie against the spirit force onye na-anaghị asị asị I don't lie against the spirit. I have never done this. I have never done that. I have never killed. I have never do this. Ọ ya bụ onye na-akpọ mmadụ ịgọ mmụọ ndị ụka bịazi asị gị na onye na-efe because ọ ndị na-ebugharị this nonsense. Our ancestors know about artwork. Ihe apịrị apị bụ artwork. Artwork ha bụ they are symbols. They keep symbols just to remind. Keep symbols in name of this, in name of that. These symbols represent Orunsi. This symbol represent air. This symbol represents Eke, Orie, Afọ, Nkwo. Nke represent Amadioha. Does not mean that they are for worship. It's the personification. It's a personify. Just remember. Nothing more, nothing else. Because ndị ọrụ anụ ha mara ihe a na-akọ ha bụrụ nonsense na-akpagharị egbusi ọkụ everywhere akọsisi ebe niile na-ezuzugharị onye nwe mere ndị be anyị ji wee gaghị ụzọ ndị ụka wee buru ha oke lukat ka ihe ndị ụka mere our fathers today ndị ụka meziri ha ama onye na-ejekwa ụka ozu nwụọ si weta ọrụ anụ onye na-eje ụka ọ ga-emekwa traditional marriage omenụka ha dị confused ha amazighị ma ụka ka ha na-eme eje ha na-emezi omenala ya na-akpọ omenala ụka ha amazighị ka omenala ka ụka ka ha na-emezi eme very confused people because ndacha omenala bụ nke a ka ụka kedu ihe ọ bụ abụ amagha ma omenala amagha ma ụka a na-atụzi na-atụ n'ụlọ ụka ego ndị otu mmeri bụzi omenala emego ndị otu mmeri bụzi omenala
otu mmeri abụzikwa ha. Ndị ụka na-etizi iwu na vileji, ndị ụka na-etizi iwu vileji. So ụka ka ha na-emezi ka amaghịzi m ka ha na-eme eme. Ndị ewepụgo omenala anyị were ezi ụka and ụka eziokwu adịrị ya, enwere eziokwu dị n'ụlọ ụka. Mmadụ ga-eji ochi jee na nke fada si fada na-ezuru m ochi, fada si ya ma ọbịbịa echi kwe the same person na-abịa, fada na-enekwe the same person aha si ya zuru ochi ụnyaahụ, ọ bịakwa again si ya zukwere ochi, fada sikwa emekwa ọbịbịa again. Na ihu ihe iberibe the same person na-abịara ụnyaahụ ka fada na-afụkwa di ya again kwa. So ife na ya bụ just nonsense. Gụziere ụmụazị ka esi eme ezigbo omume, ka esi eme ihe, because idleness is a devil's workshop. Onye nkịtị bụ onye nkịtị. So ọ bụrụ na unu amara about competition and marketing, you don't say about it. Even don't talk about race. Don't even talk about creating one. Just wepụ afa, just wepụ, you will go. Wepụ, you say, because how can you do that? Odibo na panketa. Ndị create and the ancestors create for reason. Odibo anaghị akpa nkịta. So you cannot say that Igbo an Igbo man ị na-eje ụka. Onwe mgbe you cannot mix it. You cannot mix it too. You gaghị mix nwe. You can never mix onye Igbo na-eje ụka. It's impossible. It's madness. Onye Igbo na-eje Judaism, it's madness. Onye Igbo na-akpọ isi ala, it's madness. Because of meaning, because Igbo itself is a protocol to follow. Ihe ga na-eche, how do I develop? How do I develop? Ka ị ka m mesi weta eke, weta oli, weta afọ na nkwọ, were eme ihe. How can I do science of technology? How can I do this? All he ga na-eche, ọ bụ how can you go to heaven? To do what? To do what? Onye Igbo si na ya dị smart, na ya dị intelligent, I am awakening. Ọ pụta na Facebook jụọ mmadụ kedu ihe ọ ga-emefe. So ọwụgo theory Einstein na Newton a na-eme theory. So ọwụ na Facebook gị ga-eme nọ magic, ihe ahụ ka church belief. This is church belief. Ọ bụrụ na ọ bụrụ church belief, the question cannot come because ihe na-ekwu bụ ihe ichere. Once ichere ọ ka isi eche uche. So ụmụ Igbo ọdịnala abụrụ ihe ndị nkịtị. Anyị zuru ka eme, so anyị ma ihe anyị na-ekwu, and anyị ma ebe nsogbu ndị Igbo dị, and ihe niile anyị na-ekwu maka nsogbu ndị Igbo dị. Onye ọbụla na-ete ọrụ anụ na this 24th century ọ ghọtara ihe ya na-akụ. Onye ọbụla na-ata ọrụ anụ ọ ghọtara ihe ya na-akụ. Because country is market. Nothing like racism. Ọ wayo ka egwuru gị pọpị ka emere gị. You don't understand. Economy bụ the case. Black life matter can never change. Black problem can never change. White supremacy can never stop as long as their economy na lead. That is a game of marketing. Kedu ihe ị nwere ị ga-eji wee negotiate in the market industry? In marketing, kedu ihe ị ga-eji in marketing? Your culture, nke a na-ekwu maka ya science and tech, we can market that. Ebe ọbụla we can present our cultural plan. We can present ordinary, ndozi ordinary cultural plan to anywhere, even in America. Vibrant and decency. Everybody will bow into it. Ndị ọrụ anụ na-atọ ọjị, can you present that to anywhere? Ihe ahụ ị na-eme bụ ihe eji eme entertainment na West. It's for entertainment. So you don't come and tell me ndị mmadụ na culture ha chiba gị ọchị. They will laugh at you. Ị were this magic bịa na West si ha Igbo culture, they will laugh at you because ha ma na magic ọ bụrụ culture, it's not a culture. So culture was something you bring in the public that say, this is how I build my society to be. Then they will because your environment is the reflection of your emotion. With this thing you present, they know the value and your mentality. Ọbara n'aka jiri ọfọ n'aka na-akọgịrị, ha ga-ama na onye anyị even if put in the cave self. Nobody will talk to you anything. Ha ga-ama na ịpụtaba ịkara na cave, you monkey. Ha ga-ama na ịwa animal enweghị ewu. Nobody can do anything with you. That's why African people, nobody regard them as anything, because they chose to follow
somebody's ideology, that is what we call supremacy. And you accepted the defeat voluntarily. Once you go, once you are a Christian, you may accept to defeat that you are up to no good. So you follow people who can think and reason properly. So you don't come again and say, Black life matter, I must accepted. But you have accepted to be a fool. You have accepted to be the follower. So how can people again onye ga-abịa onye isi oche? So nobody will respect you. Onwere onye ga respect gị. So don't worry yourself. What is n'onwe gị? And nobody will give you anything. You are not worth freedom. Nobody will give it to you until you prove that. If you prove it, people can see something in you, even want to work with you. People ga-achọ ka arụkọ ọrụ with, they want to work with you because you show superiority in you. You don't show vulnerability. That's in them, come and work with me. I am vulnerable, but I am good for business. Have you seen only the vulnerable name business? Have you seen only vulnerable business? No. Marketing is not about vulnerability. It's about mentality. Marketing is about mentality. So nobody is going to do anything for you until you show yourself that you are capable of doing business, because it's business. Country is business. So because don't deceive yourself. Country is business. So if you are good in business, people will work with you according to business. Culture is marketing, to market your business. So if you have a good culture, you market your business. Through your culture, people will know if you are capable of doing business with or not. Simple as ABC. But our people, because of emotion and sentiment, they don't understand. And they will not understand. That's to show you, because your environment have been show their way of reasoning. They don't understand. Mana nsogbu adịrọ. Ọdịnala bịara ka edozie ihe a mebiri emebi. Ọdịnala bịara idozie, so bara uru. Ma ị chọrọ ma ị chọghị, ọ dị ka nwatakịrị agotere akwa ọfụ, o jigide akwa ahụ na 2 weeks. Asị anyị bute dị akwa ọjụ. Ịma ihe a ga-eme? Ọ nọgide na one day na-arahụ ụra, mmadụ ise ejide ya aka yipụta dị akwa sụọ ya by force. Eyipụta dị akwa sụọ ya. So ma ndị be anyị ọchọ ma ha achọghọ, a ga-agwọ ha ịba ji ha aka. Ibe ọcha n'anya ji ndị be anyị aka, a ga-agwọ ha, maka agwọ ha hapụ ha na n'iyi. Arapụ ha na n'iyi, a ga-efido ha, a na-alahụ ụra ejide ha na anị. Yipụta mmiri by force. Onye na-azọ gị akwa mmiri ọsị mba na ya chọrọ iyi nika ahụ. Chincha na-ata ya n'ukwu na nika ahụ, ọ jirikwa ya ebe ahụ. Everyday ọma na nika erucha n'unyu sef, obere nwa nika erucha n'unyu, ọsị ya nwanne Emeka yipụta nika na ọsị mba ya anaghị eyipụta. Ọ lahụ ụra ejide ebe yipụta nika. Ọ ihe a ga-eme ndị be anyị. Ma ha chọọ ọdịnala abịago, and ọdịnala ga-agwụ na ịba. Ezigbo ịba, ezigbote ịba, maka na ewere oroma nkịrịsị na akwụkwọ pọpọ echibu unu chipụta unu unyu, maka ọwụ na ọ bụrụ ya ụbụrụ akpọchigo. O mere mkpọchi complete, mkpọchi akụ ya a na-akụ ya oge kpa were hama na chisel kụpụ ya kụpụsị ya nọnsensị dị ya n'isi. Ịhụrụ ndị Igbo eji ama atụ, ndị eji ama atụ, onye isi eji aka ọnụ na-ayọkwuzi onye ọbụla anyị fụrụ ayọ ya biko. Onye ọbụla anyị fụrụ obere oge na ejekwa na Cameroon, jọwa ndị Cameroon, jọwakwo ndị Sudan, jọwakwo ndị Senegal, African ka na-akpọ ya African Union, ndị Cotonou na ndị Togo, African Union, Cotonou na Togo, African Union, ndị ahụ ndị. The first man rụrụ ihe a na-akpọ fim eji eme kaseti ahụ na fim ahụ a na-eje foto ahụ, foto nke a na-esesi, nke a na-akpọ foto mbụ. Unu ama na the first man rụrụ ya n'Africa ibe eto onye Igbo. The first man rụrụ fim eji ese foto n'Africa bụ onye Igbo. Before China amara ihe a na-akpọ science and technology, onye Igbo arụwa na fim. Unu ama ihe bụ fim, ịmara ihe ọ bụrụ na ịma ihe bụ fim, ịmara ihe a na-akọ. Fim bụ one of the strongest science. If you can develop him, because of visualization come. If you can develop sense of doing that thing, otego mgbe ndị Igbo mara ihe ọbụrụta. Otego ndị Igbo mara ihe ọbụrụta. Before China arụba kebụl, ndị Igbo arụbago kebụl. Before nwa bekee akpụwa ụzụ, ndị Igbo akpụwago ụzụ.
before nwa bekee can mine gold. Ndị Igbo mine bago gold. Ndị Igbo differentiate gold and silver and bronze before nwa bekee afụ ya anya for the first time, because you lack information. Ichezi na ịbụ ndị nkịtị ị na-emebisi afa ndị Igbo. Hey, come and do this o, anyị anwụkwana no. Onye gwara gị? Onye gwara gị na ya anwụọna? Ọ naghị anwụ anwụ. Osisi akpụ anaghị anwụ anwụ. Ihe ị na-ediri gbakwa ya mmiri ege na efi ọtega mkwa mkpụrụ. Ị gaa na west during the winter, osisi na-akpọsị ya nkụ, anyị kwe ya adasịa ịfụ ya esi na osisi anwụọna. Na sọ ya ọchagasịa green eju everywhere. Ụnọkọta ndị Igbo, ndị eholu ndị Igbo enweghị ihe nwere ike ime ndị Igbo ka ha nwụọ. Ndị agbara okirikiri 1967, ndị agbara okirikiri wute nweghị ihe ụdị ngwa ọgụ ewetara 1967 ka egbuo ndị enweghị ike igbu nwa na-akụ ndị Igbo na-adịgara afa ndị Igbo na-egwu egwu bikọs mara ihe na-eme. Onye kwuru na ndị Igbo na-anwụ anwụ? Who say so? Ma ya ma ihe anyị mere goro anyị, Israel goro anyị na Palestine develop wee bụrụ one power today. We don't need any anyị chọrọ oil, anyị chọrọ anything. Ndị Igbo nwere human capacity. I know them. Mama na-ekwu ndị Igbo nwere human capacity to develop anywhere. Inye ndị Igbo enu mmiri ọwụchie rụọ ya ụlọ. Agwara m ụlọ n'igwe jeben. Ndị Igbo n'ọkụ mmụọ ka anyị na-eji anyị ruo ebe a ya wụchie dị ọkụ, were fire extinguisher menyụọ dị ọkụ, rụọ ya mansion. Dodo unu n'anya na-ekwu ha na-akụ ya. Were ego dị n'ihe ọdịnala a na-ekwu, hapụzie ndị ọzọ. Tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụ ya na ndị mmụọ ga-eje. Kwere n'ihe ndị ọdịnala na-ekwu. Onye nwe isi don't come, just accept the message, give the way. Accept the message and give way. Don't worry yourself. Ọkwa ihe ị chọrọ kwa ịchọrọ nwee nri, rijuo afọ, zụọ ụmụ gị na school. Ihe ị chọrọ. Say why are you worried? Ka ihe na worried, give way. Or if only ịchọ but mechie ọnụ, don't contradict. Ọ bara onye ọbụla uru, bara onye iru, bara onye azụ. So ụmụ ibe, a sị m udo dịkwara ụnụ. Ka emekwa ihe ọzọ na ọ bụ eme mfu a na-emekwa ibe. Mba anyị na-agba ka ana Igbo dị mma ka anyị nọ n'ime ndị be anyị nọ. Mana ịdị ọcha na-akwalite arụ isi ike. Ụnụ akpọzi na akwụkwọ nsọ ọkụ riri ọ dị poisonous. Kpocha na gotu ụnụ ekpocha, anwụnta na-ebute malaria. Gotu ahụ na-ebu anwụnta malaria. Ụnụ aṅụzi na mmiri ruru unyu. Ṅụba na mmiri dị mma, ọ na-ebu typhoid. Kpocha na ụzọ ụnụ atụfuzi na dustbin ebe ahụ. Dustbin unu na-ebukọsị ya nsị na ihe niile na ọ na-ebu ọya. Ọ na-ebu ọya. Chọọ na ebe unu ga na-atụfu ya ka ọ dị fa. Ọ bụrụ na ofu moto unu ahayere ofu tipa, oju unu debi oju na ahayere ofu tipa, unu atụ ego hayere ofu tipa. Ndị mmadụ nwechara unu na-akwụ ụgwọ ụlọ. Unu tụọ ego ebe ahụ na-akwụ ụgwọ ụlọ, hayere ofu tipa, buru dustbin na ebufuo ebe tere aka. Kedu unu na-eburu dustbin mgbe ị na dustbin ebe ịpụtara main road, atụọ dustbin ọha ka expansion. Unu na-ebupụ ya every Saturday, ọ gaghị adị ebe ahụ. Ọ gwụrụ otu ka esi ama onye ma ihe. A ga-esigo n'ụlọ dịrị mma wepụ iru. Ụmụ ibe, ndị ọdịnala bịara ọrụ anyị ga-arụ buru ibu n'ala Igbo. Ọrụ ebuka, ọrụ ehika. Anyị ga-ebugo ụzọ tụpụgodo anyị nwa anyị ihe dị anyị n'ahụ bifo ya tụpụ onye ọzọ. Na eze onye agọrọ m ama ha na ọgọdị a na-akpụ n'ala. A sị m udo dịkwara ụnụ ụmụ ibe. Nwanne anaghị ajụ. Ọrụ anyị na-ebido, ọrụ anyị ebidogodo ebido sef. Ọrụ anyị na-akọ ugbo na Ebonyi steeti na na-ebu awa farm na Ebonyi steeti na-epu ome. Kedu ihe a na-ajụ? Oziọma ka anyị na-ezi na redio ebe a, oziọma ka anyị na-ezi practical work the ground. Asị mgbe anyị ebido. Ọ bụrụ na ị chọrọ ịbata gụọ ebe ị nọ, kedu saịdị ebe ị nọ. Ị nọ na Naijiria, edunye gị ọrụ, ibido ọrụ nke gị na-arụ na-eje. Ka ebe ị nọ ị nọ na Europe gị na Asia, bido mobilize ba ndị ọdịnala ebe ahụ ị nọ. Ị chọrọ infọmeshọn, enye gị infọmeshọn, ị kụziere ha ihe a na-eme. Anaghị eme onwe ha ebe a na-eme ihe na Facebook. Ihe a social media si media work ga anyị na ebe a. So if you want any other thing practical, then you call si kedụ n'ebe ka ị chọrọ ka mme. Anyị agwaghị ihe ị ga-eme. Ọrụ ebidogo sinsi ụnyaahụ sef. Ọrụ ebidogo. Udo dịkwara gị nwanne.